Igbo dị mma igo ntị maka akụkọ iri gbana n'ụbọchị nke taata nke iri. Ndị amaka ekwu nọ n'Izombe Oguta Local Government agagoga gbuo ọfịsa Chris Patuma bụ onye uwe ojii nagoro ezumike nka n'ọrụ. Ha gara kpaa aja agwa dị otu a n'ugbo nwoke ebe ọ na-akọ ihe nya na ezinụlọ ya ga-eri. Ndị amaka ekwu gara gbuo nwoke a ma bere ya isi na ya bụ Izombe nke dị n'Oguta n'Imo steeti. Nke itoolu, pastọ ndị soro okwu ọnụ m eso n'omume m. Otu onye ụkọchukwu aha ya bụ pastọ Michael Ọnọyume atụbago otu onye ụka ya ime. Ọ bụkwa na ọ bụ nye nwa bụ pastọ jikọrọ nwaanyị a na di ya aka ọnụ na alụmdi na nwunye. Nke a mere na Delta steeti. Nke asatọ, na Shehu Borno steeti ka ọkụkọ mmanya na-egbu jekwudere ufu si na bịa palọ. Nke a mere oge onye uwe ojii enyebeghị aha ya gara ga gbagbue otu onye ọrụ amị nchekwa obodo anyị aha ya bụ Sergeant Donatus maka mmanya onye uwe ojii a ṅụrụ. Ọ gbagbuo onye bụ onye amị ọ na mmụọ, mana mgbe ozi a ji erute anyị aka akpọbeghị aha onye uwe ojii kpara aja agwa a, kama ama na o nwere onye uwe ojii gbagburu onye amị na ya bụ Shehu nke dị n'ime Borno steeti. Nke asaa, onye ọkaikpe Justice Binta Nyako adago gọọmenti etiti ha maka etu ha si alị ka esi n'ihe gbasara okwu Nnamdi Kanu. Ọ gara n'ihu wee gwa gọọmenti etiti na ihe gbasara okwu Nnamdi Kanu abụghị ya ga na-adị ka esi na ihe gbasara anya bụ okwu dịka ọ bụ okwu gbasara gọọmenti etiti na onye nkịtị. Ọ bụ maka nke a ka onye ọkaikpe a jiri wee daa gọọmenti etiti nha ego ha ga-akwụ Nnamdi Kanu maka etu ha si apịtọrị okwu gbasara anya na gọọmenti etiti. Nke isii, ihe gbasara nrụrụ aka ndị ọrụ nchekwa ebube agụ. Ụmụ Ebonyi steeti niile ejikọga aka ọnụ wee dee akwụkwọ degara ụlọikpe ukwu dị n'Abuja ka ha biko dododo gbatara ha ọsọ enyemaka fụ na ebibiri ihe ọbụla gbasara ọrụ nchekwa ndụ na akụnụba akpọrọ ebube agụ na ya bụ steeti nke Ebonyi. Nke ise, Lovelyn David nọ n'afọ anọ ya na mahadum Ignatius Ajuru University of Education nke dị n'ime Rivers steeti ewerego mmiri ọkụ wee hụchaa Angel Ogbowo ka ọkụkọ maka obere okwu dapụtara ha na-abụ dịka ụmụ nwaanyị abụọ bikọ ọnụ n'otu ọnụ ụlọ nke a kpọrọ roommate n'asụsụ ndị Iti. Nke anọ, aka kparago otu onye bandit aha ya bụ Naziru Sani ka ndị uwe ojii nọ na-akpatụ ya aka ọdaṅa. O bidoro wee sawa n'ọnụ mgbe aka nwa amadi ọ gara n'ihu kwuo na ọga ha Ubelo Toroji bụ onye na-enye ha ego ruru 30 maọbụ 20,000 naira kwa mgbe ọbụla ha gara ga bibie maọbụ gbuo ndị mmadụ dịka ndị ajọ otu ha wụ. Nke atọ, otu onye ọkada aha ya bụ Chinenye ka anya na onye ọkada ibe ya lụrụ ọgụ ebe a na-ere nri n'akụkụ ilo nke akpọrọ Mama Put n'asụsụ ndị bekee. Ihe kpatara ọgụ a bụ oge a na-ekwu onye bụ ụzọ anya bụ ebe a na-ele nri na onye a ga-ebu ụzọ bunye nri. Anụchara ọgụ a Chinenye mechaa na chigata azụ gaga were egbe dịka onye meriri n'ọgụ gaga were egbe chigata azụ bịa gbagbuo onye ọkada ibe ya aha ya na ya na-abụnụrụ ọgụ aha ya bụ Obele Agụ o wee na mmụọ. Dịka ozi a si erute anyị aka, anyị ahụbeghị Chinenye maọbụ n'isi ka o siri wee gaa, kama ndị uwe ojii gburu afụrụ si jide ya bụ Chinenye ka ọ bịa zaa ajụjụ maka onye ọ gbagburu. Nke abụọ, otu egwuregwu bọọlụ Barcelona dị na Spain enyego Aubameyang akara 25 n'akwa ya kpọrọ jesi dịka otu egwuregwu Arsenal nakwazi ndị FC Barcelona nwegoro ezi mkpebi gbasara mbinye aka n'akwụkwọ Aubameyang. Nke mbụ na akụkọ iri gbana n'ụbọchị nke taata, ọmarịcha nwaanyị na-eme ejije aha ya bụ Tonto Dike ekwugo na ihe kachasị ewute ya na enyi ndị o megoro mgbe gara aga bụ na ọ na-eji maka ịfụnanya neghara anya agwa ọjọọ onye ọ bụ ya na ya na-akpa, na nke a bụkwa ihe dobere ya n'ọnọdụ elepụghị wanaga. Igbo na-emenega anyị ntị n'onu ọgwa ebe ka anyị ga-adobere n'akụkọ iri gbana n'ụbọchị nke taata. Ndị Igbo chetakwana ngwere niile mmakpu amaghị nke afọ na-asọ. Ọ ka bụrụ isi iche okwu na mgbasa ozi Simbido telivishọn.